ise ise ọfọ atala ebuleke Igbo nwụrụ nze ma ọzọ wụ na omenala nna gị ala gba mbọ ka eweghachi ya maka na Chineke onye Igbo dị n'ime omenala Igbo nke bụ eziokwu n'eziokwu ma ọ bụghị ma ndị Igbo mere omenala Igbo ọ ga-adịrị Igbo la mma onye China eme omenala nna ya onye India eme nke nna ya onye Britain eme omenala Britain mana ọ dị mkpa na onye Igbo ga-eme omenala Igbo n'ihi ọdịmma nke Igbo ebe mụ awa Ojiọfọ si ebi ụwa ndị nna anyị ma ụmụ okorobịa ma anyị nwa achọpụtara na ndị ọcha gwuru anyị wayo ihe na-achọ ụta isi eme ihe ka ọ dị mma ọ dịkwa na ụta anyị ga-esi mee ala Igbo ka ọ dị mma ma ọ wụghị isi imeme omenala Igbo ọ dịghị ụzọ ọzọ ga-esi meme ala Igbo ma ọ wụghị ịlaghachi na omenala Igbo ọ dịghị otu onye Igbo jụrụ omenala Igbo ga-esi bara Igbo uru Ojiọfọ kelere Igbo ọ ga-adịrị Igbo la mma Igbo mma mmanụ